Ehe, ibe anyị ekene m unu, ndewonu, and daalụnụ. Na-etufughị oge mụ na gị, o nwere ofu okwu ma ịbụa ma ịtọ ịma na okwu na-abịa abịa nji wee guzo n'ụbọchị taa. Today bụ 21st of November 2020. Ụmụnne m, okwu mkpu n'ọnụ bụ ihe banyere mụ na gị bụ ndị ọra ukwu na Anambra steeti. Ya bụ okwu wee sekpụtazịa dọtazịa ụmụnne anyị bụ ndị Igbo na in diaspora, wee na-asị kedu ihe Igbo pụtara. Ụfọdụ na-akpụ ya Igbos, Ibo, Igbos. Ụfọdụ na-akpụ ya Hebrews, ya bụ Hechi, Ebo, Hebrews, or Igbo, Igbo, then Igbo, Ibo, then Hebrew, HBO. Akwefuru Hebrew wee na-translate to be, ya bụ ka ọ bụrụ Hebrews, Igbo, so Igbo. So ifu na ihe a nwee ka o si sound, the consonant ifu na onwe ka o si sound, o wee bụrụkwa Igbo, Hebrew, na-agbakọnyeghị na-ama na-enwe nwa controversy n'ime ya, mana ọ bụ nghọta maka ihe niile bidokwanụ n'otu. Mgbe Chineke kere ihe niile o kere, ka ọkwa ofu nwoke ka o kere, ofu mmadụ ka o kere, wee tinye na ya bụ garden, wee sị ya nwoke dress ya this garden. Nke a bụ akụkọ nke site na Bible. Now, ofu onye enu wee bụrụ a nation began with one man. From one man enwe ndị mmadụ, enwe a people, enwe ndị otu, enwe ndị obodo. Ọ kwafuru m ofu onye. So okwu ị na-afụ na ihe nji agha interpret ihe a bụ ka mụ na nerukwa anya n'ụmụ ihe ụfọdụ wee na-afụ na o nweghị ihe ga-eme ka anyị ghara ịgba mbọ wee bụrụ ofu, maka na ihe niile nwere mbido nwere njedebe, ndị nwere ihe niile nwere mmiri nwere ebe o si apụta. And ọ bụrụ na abịa bụrụ ofu n'isi ebe mmiri si apụta, ọ bụrụ na mmiri gbarụ abịanụ together wee kpochaa ya nụnụ. Mana o nwee ebe nna arụju aka n'ihe banyere ndị Igbo. Kedu kene our origin? Na ọ bụ na o nwere ụdị ọzọ isi efu ya, ma ọ bụ na o nwere ihe ọzọ efuru n'ime ya, ọ ị nwere itinye n'ime ya, wepụtara anụ ka anyị pụtara n'ifenu, welu n'ihe dịka YouTube na ịntanetị super highway anụnwa no information, ịpas information, onwekwu ya karịrị information. Na onye ejepụ ya eji information karịrị dịkwa ka onye ejepụ. Evindo na-azụ na onye njepụ ka onye isi awọ ihe wee mara. Mana inwe ike ịnọbe inwe high access to information, ọkụ dị ha ana inwe access, ị na-egonu dara wee nwee ike nwee rekọdụ ifolo records ifuge. So mana ihe na-ekwu bụ ihe niile nwere usoro. Na ndị Igbo nji emere onyonyo a vidiyo bụ na kedu ife bụ ndị Igbo, kedu ife eji mara ndị Igbo. Ụmụnne m, ife nji ekwuru ihe a bụ na ọtụtụ ihe apụtago n'anya mụ na ga ya amarugo ọtụtụ ihe, mana ụfọdụ ihe ka ya ama, and a ga na-amụ na-ama na-aga a na-amacha. Enweghị ka mmadụ macha ihe niile. Mana ihe nji emetụrụ ihe aka bụ na oge eluwo ndị Igbo ga-eji wee chighata azụ tụ omenala ha bụ omenala ndị Igbo.
o nwere ihe eji mara ndị Igbo. Obodo ọbụla nwere ihe eji mara ha. Kedu ihe bụ omenala? Ụfọdụ sị na ha na-eme omenala. Wee sị ha nọọ ihe kwesịrị ekwesịrị, ma ọ bụgodu n'ịba n'akwụkwọ nsọ. Nsị ha Chineke si n'igwe wee wedalụtara Mozis iwu si ya na ihe a ga-abụ omenala ga-achị ụmụ Izrel. Ọkwa na okwute ka Chineke wụkwasara Ten Commandments ya. Kedu ihe o ji wụkwasazị ya n'okwute? Ọ ihe ya eguzonu wee ruo mgbe ebighị ebi. Nọọ ihe anụwa ga-achị n'ụwa, ga-achị anị, ga-achị unu bụ ndị nke m. Ọnya bụ omenala unu. Ihe a ka unu ga na-emenie, etu a ka unu ga-esi na-emie omenala. Nọọ ihe kwesịrị ka emee n'ala. Na o nwere nke kwesịghị ka emee, Chukwu wee wedatara ha nke kwesịrị ka emee. Ọnya bụ omenala. So kedu nke ewedata mụ na gị bụ ndị si na ha na-eme omenala na obodo anyị bụ ọra ukwu, na obodo anyị bụ ala Igbo? Kedu nke Chukwu wedatara anyị nye anyị? Maka ọnya bụ ihe ga-achịkọta anyị ọnụ. Ihe na-eso okwu bụ abịakwanụ tugeda. Enweghị ike ịbịa tugeda. Ndị ilo ewe na-akụnyezi abata na-etinyezi ọgba aghara, were ego na-emebisi ụmụnna anyị. Ndị ilo, ndị ugwu, ndị Fulani na ndị counterparts ha ewelizie ego wee na-azụrụ ụmụnne anyị ndị na-achọsi ego ike. Na o nwere ụmụnne anyị nwere ndị oke ọchịchọ dị n'etiti anyị dịkwa egwu. Ifuge Igbo wee tọnụzi a living sacrifice for Nigeria. Mgbe niile ọ bụrụ ndị Igbo na-anwụrụ ha. Ụmụnne anyị abịachọghị ịma ebụrụ ego ka a na-achụ na ego anya politics, a na-achọ ọchịchị political relevance. Gwara m etu ị ga-esi wee enye eche na Nigeria, etu Nigeria dị. Goodluck na ndị chere achị na Basanjọ, ndị niile ahụ n'afọ etu ha si eche, ịchọ ka ịbanye ka iso owuwe ka eche ya ka ị nwee ego. Ọnwụ bụ ihe ị na-etinye isi na ya, mana ịma ha. Mana ka anyị chetakwa azụ n'ihe m na-ekwu wee bụ na ndị Igbo, kedu omenala Chineke nyere anyị asị pepụl ga-abụ anyị ga-eji bụ ofu ndị, na-abụghị onye alụọ mere enu mere anị, onye nke ọzọ eje mere aka nri mere aka ekpe, onye nke ọzọ eje mere nya. Ka o ji dị mkpa ka mụ na gị nke ọbụla anyị ji ka anyị wepụta, nke ọbụla anyị ma ka anyị kwupụta, nke ọbụla anyị nwere ka anyị were wee nye aka na anyụkọ anya mamịrị ọnụ ọgba ụfụfụ. Ngwere n'anya nọ Dave Umeahia of Ebonyi steeti, unu ma maka ya, na enu Nwike, na enu ndị Igbo anyị leaders niile, na enu ọnọdụ ha, na enu omume ha. Mana ịbịa n'anya na ebe ndị Fulani na-efu na ndị Fulani na-agba mbọ ka ha kpọkọtasị ụmụnne ha niile bụ ndị Fulani na West Africa, kpọbata ha na Nigeria, weluzie rụga ka settlement n'akụkụ ebe dịchasị mkpa pas nnọọ. Ọ dị ka igbu oke efi, ha wee jee chọọ dị pas dịchasị mma, werezie ọkpụkpụ dobere ndị Igbo, dobere ndị other people, other tribes in Nigeria. Yet ụmụnne anya mkpọrọ afọ bụ Nwike na Umeahia na ndị otu ha na-achụ ha ka e wee nye ha kọbọ na afọ ka ha wee dozie ebe ha wee rie ndị agha eri n'ohi, wee lutuo ndị agha elutu n'ohi, werezie ndị ọzọ megharịa ndị mmadụ anya. Wee a na-edozi ụzọ, a na-edozi etinye ọkụ, a na-etinye sola. Kee maka future ụmụ anyị 400 years ahead n'obodo ndị Fulani ga-adominate na-achị mụ na gị na-abụ. So ihe ndị anụnwa bụ Igbo leaders anụnwa na-emezini, na-ekwuzini, na-akọwazini bụ na we are conquered already, so no need. We are second class already, no need ka anyị narabazi aha ego. Ọ ihe a ka Dave Umeahia ha na-ekwu, ọ ihe a ka Nwike ha na-ekwu, ọ ihe a ka Igbo leaders ụfọdụ na-ekwu. Now ọ gịnị bụ uche Chukwu? Ya ka m ji esi unu na mụnwa bịara guzo egwu unu nke bụ uche Chukwu. Ọnwụ bụ ihe chere unu ihu. Anyị bụ ndị nsọ ama nkwenata ka ndị secret society continue n'ọchịchị, ka ndị otu nzuzo nwere ihe nzuzo dị iche iche continue n'ọchịchị. Ndị ga-achịnị bụ ndị ife dị n'ụzọ ha, enweghị ihe nzuzo dị n'ụzọ ha. And nke ha kwuru ga-eme, Chineke ya ekewa Nigeria into 3 or 4 or more, into 3 or more. Ayaghị ekwe ka udo dịrị anybody, any of you. Onweghị ndị udo anya fụ efe. Ọlụ anyị, spirit na control physical. Yes, anyị gara abịakwute Chineke n'okwu mmụọ, anyị ga na-emega mmụọ,
onye nwe anyị kọmitiri anyị great oracle ya n'aka na o nwere ndị ọ kọmitiri ya n'aka n'okpuru anyanwụ na-abụghị ụmụ Izrel anyị nwere agbụrụ anyị na so onye ka m ji chiata azụsị ndị Igbo kedu ndị anyị bụdụ kedu gịnị bụ Igbo anyị amakwa na anyị bụ ụmụ Izrel ihe nketa Chineke ndị bụ mkpụrụ mbụ among a thousand na iso na ndị mbụ nọmba 1 Chineke fụkarịsịrị na Chineke were asị ihe nketa ya ọ gịnị na-eme anyị so na omenala na-ekwu okwu wee bụrụ ịbịa kịta n'etiti ụmụ Izrel ihe ha na-eji eko mmadụ ọjị bụ bread. Any gathering of the people of Israel bụ bread, breaking of bread, whether I'm on living bread or living bread, nke na-eko eko na mgbede ume nwee nke mụ na a na-akpọ mgbede ume mgbe gboo, nke tikpọrọ etikpọ na nke buru ibu. Nke buru ibu bụ ụba, richness, agamniru, ya progress, nnukwu mmadụ, yes, nke buru ibu. Then nke yanya bread ekoro eko etinye flour oko rice ya ibu ụba agamniru ka ifu ihe breaking of bread ya bread abịa na Sabbath day ha ụbọchị izu ike bread and wine break every gathering breaking of bread akpọrọ ya Bible breaking of bread break ọjị na ịgọ ọjị ya bụ ịgọ mmụọ mmadụ na mmụọ irikọ mmadụ iwere onwe enye mmụọ mmadụ isi mmụọ bata were ọnọdụ na ndụ m ka ị wee mere m ihe ọma mana oni dị ka anyị ndebanye anya na omenala anyị na omenala ndị Juu ka anyị mara kene nke bụ ebe omenala anyị nọ wee gwọ ọgwa wee jefezie ụzọ wee webatazie mixture or mixed spirits a na-emegharịzi weghara ya aka n'ụzọ dị iche iche ọ dabazi dịka Chineke si nye ụmụ Israel. Ọjị ka Igbo na-eyuzu mụ na ama na ọjị bifo aga ọjị mmụọ na a na-akpọku mmụọ ịgọ mmụọ nụnụ mmụọ ọbụla a na-achọ ịkọnsọlt wee n'ihe izi ihe eji bịakwute ya and ụmụnne ya erikọrịnụ iji wee nọ na ọgbụgba ndụ covenant ikwekọrịta asị ụmụnne na onwe ha ga-emekwa because n'ihe niile abụ na ka onye ọbụla ghara ime ibie ihe ọjọọ ma ibitere nwanne ya na ka onye ọbụla ghara ibitere mmụọ Chineke mmụọ na anyị na Chukwu nọ na mmụọ nọ na agreement ọkwa na ihe bụ ọfọ bụ ịgọ ọjị ịgọ mmụọ ịworship mmụọ ife mmụọ ofufe onye bụ ịgọ mmụọ nụnụ inye mmụọ nri ọ na-eri inye mmụọ aja orie ịchụrụ ya aja ihe niile a bụ ịgọ mmụọ ikpe ekpere ọha ịchụ aja ịkụ aka ọha ịchụ aja. Ihe anyị ji ekwuru bụ na kịta ka onye nwe anyị chọrọ ịpụta ife wee gbaziere mụ na gị niile onye ọbụla nọdụ peacefully ghọta onwe ya isi niile eje oke ghọta ihe ndị ọgọ mmụọ na-ekwu na ọ bụ ọkwa dị n'ọkwa ofu ihe ka Chukwu bụ mmụọ a na-agọ because ndị banye Chukwu bụ ọbụbụ ọnụ sote Chukwu ngọzi sote Chukwu ụzọ ihe na-abụ ka Chukwu ji wee bịakwute mmadụ curses and blessings ọ dị na Deuteronomy 30 ọbụbụ ọnụ which is an evil thing na ngọzi which is a good thing. So anyị ga-agọ mmụọ for blessings anyị ama ngọ mmụọ for curses mana ọjị inu dị n'ọjị nke a bụ ihe otiti soterie ihe inu o gosikwa na onwe ihe mụ na anyị ga-epesivia o gosikwa na onwe ihe anyị ga-eme ndị n'ime ya bụ ịgọ mmụọ nwekwazi ihe inu dị n'ime ya na ọ bụrụ na anyị weghara ya aka anyị kpachara anya mee mistakes wee megide onwe anyị ma ọ bụ ghara ime ihe mmụọ anyị na mmụọ kwuru kwekọrịtara ihe inu ahụ so na ọjị esote anyị mana kedu ihe ndị Juu ji eyuzukarịzi bred ọpụta na o nweghị ihe inu dị na ya n'ikpere Chukwu o nwere ihe inu dị na ya nụ ịga na Leviticus 23 ịgụọ ya 1 to end efu na 3 times a year ka Chukwu kwuru na Leviticus 23 na a ga-abịa n'iru eme mmemme Passover mmemme Pentecost mmemme Tabernacles mmemme Passover ka enwelu ihe inu dịka ọjị mana ọha abụ akpọrọ ya bitter herb
ya na mgbodo ume achịcha ekoghị eko gosi na o nwere mgbe afụfụ mmadụ ga-ebu ọnụ. inwegodo ego enu nwe ana nwee nni nwe ana o nwere mgbe ị ga-ebu ọnụ. inwekwa ha na-enwe nwee mgbe ị ga-ebu ọnụ nke mmụọ ya bụ ya nwee ego ihe enwe ihe niile bịa ya enwe nni ịta arụ. ọnya bụ mgbodo ume on living bread achịcha ekoghị eko. anyị tara mgbodo ume mgbe anyị pere mpe mgbe anyị na-aga elementary school. mgbodo ume ọ kpọrọ akpọ mụ na ụmụ maka ya. so na ihe m ji ekwuru ụmụnne m bụ na ihe m ji ekwuru bụ na ka a ghara igbu oge m na obere oge m nwere ozugokwana bụ na ịghọta ha aghọta ịghọtafie aghọtafie ịghọta ha aghọta ịghọtafie aghọtafie ọkwa na ihe m na-ekwu dị anyị ọ ihe dị n'ụwa ebe na ịghọta ha aghọta ihe aghọtafie ile aghọtafie mana nghọta ka anyị na-edi and ihe na-egba mgba na ndụ anyị na-ebu ya ka anyị ghọtafie onwe anyị karịrị akarị. anyị kwesịrị ịma na o nwere ihe na-ebucha agha ka anyị wee nwee ike inwe ndidi emesi echetakwa azụ mara na nwanne anyị otewarigo uche na ochegharịa na ya na-aga n'ihu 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 ya n'anya n'azụ maka ụmụnne anyị. a na-eneru anya ala na-eneru anya ọ gbakwa ihe anya n'azụ ka isobe ha. onye na-anya n'azụ ị marụ onye na-ewegharị akwụkwọ su ibe na lan na-esi anyị nyekwa aka ma na-agakwa aga kpachapụ anya nke kpachapụrụ onwe gị anya ka ị ghara ị na-agakwa na-ene ha anya nke nsete n'azụ akpọdọchighị agha azụ nwụwa n'ime ịda emesịa ibinikwa ibidokwa n'isi. so onye ga n'iru kpachapụ anya ka i wee zọba isi onwe na onye ọbụla ga-azụ isi onwe kwa o kwesịrị ka anyị kwa akwa n'isi onwe anyị individually. so na ihe m ji ekwuru ihe anụnwa bụ na omenala Igbo ị gaa na Leviticus ụzọ ebere ole ka mkpọ n'akwụkwọ nsọ taa Deuteronomy 30 ọbụbụ ọnụ na ngọzi. Chineke sị anyị chuzuo ngọzi ịrụzi ego amara ihe bụ ichuzu ngọzi. omenala Igbo ngọzi dị na ya bụ eziokwu. eziokwu ahụ bụ ị ga-ekwupụrụ enu ị ga-ekwupụrụ ala ihe ikpe niile ị ga-ekpe ga-abụ ikpe nkwụmọtọ. ị ga-eri bribe wee kwugharị ya ọnụ to onye nyere bribe favor not ikpe ziri ezi. ihe metụ nwaanyị abụọ nwunye gị aka ihe emeri ego n'isi nwaanyị bifo emetụ ya aka. ịbịa nwere ikike ịnụ nwaanyị bụ a na-eto ma ịnọ. ịbịa nwee ike ndị widows inwe ike ịnụ nwaanyị nwee ha mana ha ya anọkọ. o nwere nwaanyị ndị ya anụsị ya ọ bụrụ ya ọnụnụ ịnọrọ ha ka inyere ha aka. ọ bụghị ka agụ na ha nwee mmekọ di na nwunye. ha nọdụ confinement na-eme ekpere fọ ezinụlọ gị niile fọ ezinụlọ ha niile. iwere ha ewere ha Chukwu ewere ha na-eme ekpere n'isi gị na-aza ha ekpere na-asụrụ gị ụzọ na-asụ ụzọ ezinụlọ aha. iwe na-take care of them financially na-take care of their children. mana o mmekọ ha nọdụ dị ya holiness 10 years ha nwa ya ama nwoke ha ya ama nwaanyị ndị widow ha nchabụrụ nwunye gị a na-akpọ ha concubine. ụfọdụ chee na ịnụ nwaanyị bụ anọ maka ka e wee rigo nwaanyị rituo. ọ bụghị maka ya. nwoke na-anụ nwaanyị na-abụ maka nsọ. maka nwoke na ala Igbo ekwesịghị iri nri nwaanyị nọ na nsọ siri. omenala Igbo nwoke ekwesịghị iri nri n'ilo gafọzikwa iri nri emena o kwesịghị iri nri nwunye nọ na nsọ si. nwaanyị anọ n'ụlọ nke ya nọ na nsọ nọpụrụ n'okwu ndị gboo kpọrọ ya ụlọ mkpuke. Ifeọma jeri na obi maọbụ obu ka ị mara ihe nna anyị wetakwa efere o ji iri nri na ma adịghị ọcha na ma ya eje n'obi owele nzu oke owele unyi wee ka anụnụ mgbe nna anyị ukwu bata n'anya ọfụrụ afụ ebe akarụ unyi gosi na ụbọchị adịghị mma na nwaanyị nọ na nsọ. mana mgbe akalụ nzu ịma na ụbọchị na the holy pure n'ọnụ ụzọ ebe nwaanyị n'ụlọ mkpuke ka m na-ekwu. so na onwere reason o kwesịrị ka anyị chetakwa na ịnụ nwaanyị na-abụ na ịtọ dị ọ dịkwa mkpa ụfọ ndị Chineke nyere amamihe iji nụ nyekwuo akụ na ụba iji nụ ndị si na agbụrụ iji wee nụ nwaanyị bụ anyị tọị na ọ bụghị agbụrụ anyị niile ya nụ nwaanyị na-abụ. o nwere ndị anyị anụ ofu. o nwere ndị ozi ya dediketi onwe ha n'owu man anyị akpụ afụ ọnụ anyị akpụ isi ha nọtụ ejere Chukwu ozi bụrụ Chukwu na mmadụ. Chukwu ewere ha wee mere onwe ya na mmadụ. ụmụ Livai na ndị nchụaja ebe a ka e nwere agbụrụ ha. mana ịchọkwa ime na ọ dịkwa ọrụ gị kama na ọ ka mma mmadụ ịma nke dị n'akara aka ya. so na ihe mụnwa na-ekwu bụ na ụmụnne m biko na okwu m abịago na njedebe bụ na omenala Igbo anyị esi etu a na-awụpụta ya na-achịkọta ya ọnụ
inwe ajụjụ chọọ fon nọmba m bata jụọ m ajụjụ ka anyị nwee ike ị na-akọnetị si ya ka o wee anyị nwa bụ ndị si na anyị kwere ekwe bụ Christians na ndị na-eme omenala na ndị Juu na ndị Hebrew Israelites na ala Igbo niile ka anyị wee bịa bụrụ one n'ime okwu Chineke iji nyagba eziokwu iji nyagba ọfọ jisie ya ike n'ịchụkwa nyagba ọfọ maka ijide ọfọ ichukwa anị anị a na-echukwa na ya echukwa o wee na-adị niile kedụzini so na ihe dị n'ime ya and ihe nji wee sị ka m metụkwa okwu ndị aka taa bụ na tata bụ ụbọchị nsọ nye ndị Israel nye ndị otu m ụmụnne m ya bụ holy day of the week a day of rest Chineke ji eme ka anyị dị nsọ o ji edo anyị nsọ o ji apurify anyị o ji asanctify anyị o ji refresh our spirit and soul na-emekwa ka anyị dị ndụ ọfụ anyị anwụrụ anwụrụ ike gwa anụ arụ ịmanụ n'ebe 120-130 years dịka Genesis kwuru dịka anyị kwubugo na mbụ nke a na-asị anwụwa 60 40 30 20 80 this 70 many of you nne n'anya tata anyị erukwana 70 na ụmụnna m sef as a whole unu anyị eru 70 ma unu ma ego niile unu nwee ma unu ma secret society niile a ọgwụ niile ahụ unu che unu na-agwa m ihe niile unu na-eweta ego were oke efi eme nka ọ bụ na eziokwu a na ọgba ndụ a nke Chineke na ọrụ ha ọrụ na ndụ mụ na gị totally completely ndị otu ahụ na-ebu agha ya emesi enweta gị ndị secret society a na-agbaghị mgba isi n'iche na gị na ha kwụ na ha ya azọpụta gị that grandmaster nwere ebe ike ya eju ekwensu ahụ orie gị ekwensu na-egbu onye na-enye ya nri o nwere ebe o ya elu onwezighị ya eweta ha ya anabata ndụgwụ ka a chọrọ mana ọ dịghị otu a n'ebe Chukwu nọ ma ị nwere ihe izigbe ịgụrụ gị anya ya afụzi ụzọ nke mmụọ ichekwa na ị nwere anya nke ife na ị na-afụ ụzọ ma ọ bụ nke aha na-ekpughere gị sọsọ ya ka ya na-afụ ime na dị me n'anya anya gị na-agụrụ gị ya dịka Samson agụrụgwo ogiri gị anya mana ka m gwa gị eziokwu o wee bụrụ na o kwesịrị ka anyị bidozie nataba ụlọ ihe banyere ọjị na ọjị ihe inu ọ dị na dị mmemme Passover Chineke si anyị na anyị ga-eri achịcha ekoghị eko ọ bread kwa and then na with bitter herb ọ ihe o kwuru in a haste in a hurry kedu ihe achịcha ekoghị eko bread na olive na the lamb anụ anyị na-eji na anụ mkpi were agọ mmụọ mgbe gboo maọbụ ewere anụ egbunye n'ọbara enene ha ncha dị n'akwụkwọ nsọ were ọbara huwe ya na the altar ọ dị n'akwụkwọ nsọ ụmụ Israel iche Chukwu aja then ewe were some parts wee tinye Chukwu n'ọkụ mgbe gboo dịka akwụkwọ nsọ si kwu ya werezie some parts wee sie nri anyị na-eme na omenala n'anya m na bụ na be nna m o nwee ka anyị si eme esie erikọ ewere ọbara etinye ya na ya bụ altar etinyesizie wee werezie some parts wee wesisie ụfọdụ mana ya ha etinye ndị papa anyị ha my father ha etinye ha anụ n'ọkụ ọbara egbunye ha ọbara werezie anụ sie ji sie ihe ndị ọzọ anyị erikọ anyị na mmụọ ka emeghara anyị na-emekwatasịa ka anyị na-adịkwa n'udo wee rikọrịkwasịa ifugie iwee fụ n'ife ọ dị n'akwụkwọ nsọ kedu ihe mee na anyị ejizi etu onye nwaanyị si wee rezie our people rezikwu mụnwa rezie some of us into Levitical council rabbinical imerue n'isi dịka o si kwesị ndị nchụaja anyị enwego ha a na-etinye Chukwu aja n'ọkụ na-erikọkwa gwa Chineke na-agọ mmụọ na-emega mmụọ Kraịst ahụ na-ekwu na-abata na-anara aja ọkpara Chineke anyị na-agbanata na-anara aja ihe ọka m wega na New Testament ka ịfụ ebe Kraịst na onwe ya sisi chụwa aja erigo anụnụ n'akwụkwọ nsọ nụnụ Mark 1 mgbe o hilụrụ elepa the man bụ leprosy ohilu chesie esi ya gịnị egosikwana mmadụ onwe gị jee fụ a priest ka iche aja because of your cleansing or healing maka na ihe ahụ ọ gwara ya bụrụ ihe dị na Leviticus 14 no Chineke nye Moses iwu maka onye lepa onye ọbụla bụ onye lepa dị agwọrọ ọya mee ka ekpentị ya dị ọcha o jee fụ priest were ebini were nke a were pidgin nke ọbụla anụ ọbụla dị ọcha n'anya Chukwu na nwere
anụ dị ọcha n'anya Chukwu nwee anụ adịghị ọcha n'anya ya. Ọ sị na ya kere ihe niile ha ncha dị mma, mana o nwere nke dị clean nwee nke adịghị clean. Nke dị clean ka ọ sị ndị nke ga na-eri eri ha ga-ejikwa wee chere ya aja. Nke a dị na Leviticus 11. So anyị ejighị ezi were eme ihe mmụọ, mba, mmụọ nke Chineke, mmụọ nke dị nsọ, mba, ihe eji eme nke mmụọ adịghị ọcha. Anyị ejighị ọkụkọ eme ihe nke mmụọ dị ọcha, mba, ihe eji eme nke mmụọ na-adịghị ọcha. Anyị ji ebini, anyị ji ewu, anyị ji efi were eme ihe nke mmụọ dị ọcha. Anyị ji pidgin were eme ihe nke mmụọ dị ọcha. Igbe akwụkwọ nsọ New Testament niile efu ya, Old Testament efu ya. So Jesus wee gwa the leprosy, go to the priest and present and offer for your cleansing according to the law, to fulfill the law. Ọ bụrụ mụ na abụ onye ya ekweta na Jizọs, anyị ya emezuzi the law. Anyị asịzie mba ka anyị nọrọ n'ihe Pọl gwara anyị ka anyị ṅụbagoro milk. Pọl sị na mma na-enye unu ọsọ milk ka m enyegodo unu kịta. Anyị wee ṅụbazia milk wee luo taa sị na anyị bụ ndị Katọlik, ndị Anglican na ndị Pentikọstal. Olukwa na mgbe anyị ga-afụbazi disappointments, anyị na ha afụnụ disappointments wee gbaa na Chineke achọgo ka eziokwu okwu ọnụ ya niile chi anyị, ka anyị taa ọkpụkpụ dị n'okwu ahụ, ṅụọ taa anụ dị n'okwu ahụ, na ọ bụ ọzụzọ milk. So the fugo na anyị bịa ka anyị unite ya our brethren, the Christians, the Jews, the Hebrews, and ndị Omenala with akwụkwọ nsọ, ka anyị wee bụrụ ofu ndị. Inwe ajụjụ jụa, Chineke ya clarify. So na ihe anyị na-ekwu okwu ya bụ na o nweghị ihe dị iche na omenala Igbo na ihe omenala ụmụ Israel. O nweghị ihe dị iche na omenala ndị Christianity na omenala ụmụ Israel. Kama na half gospel bụ the problem. Candy gospel na milk gospel bụ the problem. Ya na omenala o gospel edeghị n'akwụkwọ nke dị mixed up. Esi na Igbo dibịa. Yes, dibịa bụ ehila, ọ dị n'akwụkwọ nsọ. Mana wee n'akwụkwọ nsọ nụ, wee were ngwongwo na ngwongwo ahụ iji emega mmụọ suwe ọkụ were akwụkwọ nsọ nụ. Na onwe ihe dị, enweghị ebe ike dị na-agbọ n'okwu ọnụ, ọ bụghị na ụmụ nkwuwa na alụsị ihe niile ahụ dị ebe a ka okwu ọnụ gụnwa inwe ha n'ike sọ nsọ, gụbụ dibịa bụ ehila sọ nsọ, ị na-ekwu na-eme. Inwe ha n'ike iji onyinye ahụ wee go na Kraịst wee lụkọ ọrụ, ọnya bụ na ịlụcha ike taa alaeze, na mgbe nsogbu ya adakwasa gị n'ezinụlọ gị na-abịa, gụbụ dibịa, nsogbu na-abịa. Ọ bụzie na nsogbu abịakwute ịkpọkuo Chineke, ịkpọ Jizọs ka ọ bịa sepụta, ịkpọ Chineke kpọọ Jizọs, kpọba nnọọ mmụọ dị iche iche, onwe onye ga-abịa nso. Mmụọ ahụ gịnị a ji alụ ọrụ wee tigburie gị maka ihi gịnị? Na ịlụrụ ọrụ mmebi iwu, ịlụrụ ọrụ not in accord with the will of God Almighty. So onye ifu na ihe o ji dị mma ka anyị mara ihe niile bụ eziokwu, ihe niile Chineke kwuru. Maka eme anya sị na anyị bụ ndị dibịa, anyị bụ ndị omenala, dịsị na eziokwu ka anyị ji, na ya ahụ emebi. Kedu onye na-ama na iji eziokwu na iji eziokwu na ọ bụ na enwe ha akwụkwọ nsọ, o nwee ihe evidence of a written document or constitution or iwu mmụọ ahụ ị na-efe iji aga print enu kewapụtasịara anyị ka ama na ọ bụrụ nke gị ama na nke a bụ ngo ji na mmụọ dere akwụkwọ nsọ ifuge. So na ọ dị mkpa ka anyị mara na ihe bitter herb na kola nut, maka kola nut bụ bitter nut, but nke a bụzi bitter herb akwụkwọ nsọ kwuru ha na-agbagba ofe ihe ọ pụtara bụ na ihe ụtọ na ihe inu dịkwakwa n'ụzọ Chineke, n'ụzọ Kraịst. Ihe ọ pụtara bụ na ọkwa kola nut, ihe ụtọ na ihe inu n'enu inu dịkwakwa na ndụ mmadụ. So na mgbe ị bịa m weta ọjị agọ ọ gosi iji wee remindkwa na ya adịkwa ike, nara agbamume, nwee ike inwe endurance, persevere kwa n'ihe ọ bụla ị na-agabiga, na-enwere ihe inu, enwere mgbe ihe inu, ụwa dị ụtọ dị inu, nwee mgbe ụtọ nọ inwe ndidi, nọdụ n'eziokwu, jide ya bụ ọfọ, jisie ya ike, nwee ndidi. Ọ ihe ọ pụtara. Mana ị bịazie na nke akwụkwọ nsọ, ọ sị gị bitter herb na achịcha ekoghị eko, and then the lamb a bụ Kraịst. Ịma na lamb a na-ekwu nke gbara ahụ 1 year, ifo nọ nwa atụrụ nke enweghị fault, enweghị spot, enweghị dent, enweghị defect, nke zuru oke, ọnya ka eji eche aja.
ọhụụ nke ntị ya gbawara agbawa ma nke ọ dị ya mee nkajipụ ma ọ bụ nke nwere ọrụsị enidihie and etu esi chọ ka mụ na gị dị ka anyị ghara inwe ọrụsị. Atụrụ ahụ na ebini ahụ bụ mụ na gị ka anyị ghara inwe ọrụsị blameless. Ka anyị were eziokwu niile wee bie ndụ anyị wee mee ihe niile anyị na-eme. Ọnya bụ ime omenala ahụ. Ọnya bụ omenala ahụ na eziokwu ka a ga-ekwu, n'eziokwu ka a ga-eme. So na ihe m ji ekwuru okwu ya bụ na mgbe ha enwe confusion, ụfọdụ bịa sị a na-eri ejere ụka wee na-etigharị mana ya kwetara na omenala na-eme omenala. Kedizi ihe ije ụka bụ na omenala, imekọta omenala na ụka bụ ofu ihe ka ọ ga-abụ na ọgụnwa bụ ụlọ ụka Chukwu ga-ebi n'ime ọ mụ na bụ ụlọ ụka Chukwu ga-ebi n'ime. Omenala bụ na ije na obini, ọ bụ ije n'ụka alụrụ wee sị na ọkwa ilue ndị ụka bụ ndị otu elu usoro nke ha ka ha ya ewepụta ijezie soro ha n'usoro nke ha bịajekwa mewekwazi omenala nke n'usoro nke gị. Mba, ọ na obi ị ga-enwe n'obi, ezinụlọ ọbụla ga-enwe obini. Etu a nọ ezinụlọ nke m ga-enwe obi lụpụ ya alụpụ, nwee tronu Chineke n'ime nwee ebe m edobe na mma agha n'ime ya nene. Ihe niile nwere oge den nwee n'oche nene, nwee n'ụbọchị a ga-eji na-abịanụ tugeda na-ekpe ekpere, nwee na onye ga-abata na ya na onye ama mbata na ya na mgbe onye ga-abata na mgbe onye ama mbata na etu onye si kwesị ịdị ka o wee bata na onye etu onye si kwesị ịdị ka ọ ghara ịbata. Ha ncha dị n'akwụkwọ nsọ, iyi ụzọ akwụkwọ nsọ wee mee ya. Kedu ụka ọzọ m na-eje na-abụghọ nka? Onwekwa ụka ị na-eke efu m isi n'ọnụ ịbanye n'ụlọ ụka ịma na ha nwere usoro nke ha elu were usoro nke ndị ọ bụrụ Katọlik usoro nke ndị Rom, ọ bụrụ na Anglican usoro nke ndị Britain, ọ bụrụ Pentikọst usoro nke ha. Ndị a bụ maka ha ji si na ndị ọcha na ha ka unu ha furu ụzọ n'oge ha ji mee nke a. Spirituality abụghịkwa ịfụ ụzọ n'oge. Spirituality abụghị ịfụ ụzọ n'oge. Ọ bụghị ịfụ ụzọ n'oge. Eji amamihe nke mmụọ nsọ atụnyere nke mmadụ. So ụmụnne m, ihe m ji wee na-agbari okwu a ndị ewetabego m okwu a na njedebe na ya ekwuene almost 30 minutes bụ na isiokwu mbụ na Chineke chọrọ iji anyị ndị nsọ a na-afụ anya wee unite ya, ndị Christians, ndị Pentecostals, ndị Catholic, ndị Anglican, ndị omenala, ndị Jews, ndị Hebrew, ndị Israelites. Anyị niile bụ ndị nwere ihe ama site n'akwụkwọ nsọ eji mara anyị nke anyị na-eme eme ijikọta anyị ọnụ. Ijikọta anyị ọnụ ọrụ anyị ji bịa ndị ọnya bụ ozi ọma na ha aganụ. Onye nwe ajụjụ ya kpọọ ka ọ jụọ ya, jụpụta ajụjụ ya kwupụta, maka na iji gwa gị eziokwu ọkwanụ ka ndụ wee dị, ka ogologo ndụ wee dị, ọkwanụ ka anị akụwa ihe ka akụta ka agụ